Unu ndị be anyị, ekene m unu. Nke a bụ akụkọ ụwa nke si na Igbo Class World. Aha m bụ Lọlọ Nneka Ijelenze. Anyị na-ekwu maka ihe ndị ndọgọndọgọ ọchịchị ka okwe si gbaa. Ndị INEC etinyela okwe wee sị na ọ bụ anya ọkpọrọ, anya ijiji, na ọ bụ nwoke ahụ nọ okokolo anini nso, na ọ bụ ya bụ ihe tụrụ ugo n'ihe mmeri nke emere, na ọ bụ nyanwa bụ onye ga-abụzi onye isi ala. Ọ na-ekene, ọ na-asịzi ndị be anyị na ọ ga-eme ọfụma. Ihe ọzọ o kwukwazi bụ ka udo chia. Anyị wee na-ajụsị, ndị Igbo na-ajụ na-asị fasozikwe na obodo a na-akpọ Nigeria. Ọ bụ sọsọ ihe ha na-ajụ. Fa atụkwa inu si, ọ bụrụ na ị chọọzi ịnụ nwaanyị, gbaala ya anụkwaghị m, ka ọ ghara ịbụ idebe nwaanyị ahụ n'ụlọ na-emegbu ya, eme ka ohu. Ọ bụ ihe ndị Igbo na-ekwu, na-ebe anya mmiri, na-azọ ụkwụ n'ala, na-efe n'isi, si kedu ọnọdụ fa n'obodo a na-akpọ Nigeria. Ọ bụ anya ọkpọrọ n'okokolo ana-eni nso. Ndị mmadụ na-asị ọ bụ onye nwụrụ anwụ ga-achị ndị dị ndụ. A na-asị ọ bụ ọ na-eme na onye nwụrụ anwụ ga-achị ndị dị ndụ. Asị mbakwa. Asịkwazịa na onye nwere ofu anya, onye isi, na-achị ndị nwere anya na-abụ, onye isi. Asịkwazịa ọ bụ ọ na-eme. Asịkwazịa mba. Asị kedu ka esi ga-eme ya bụ abana ka a sụọ ya nri. Ụfọdụ si ka ọ dịbalị Chukwu, ụfọdụ si ka akụta anya ka abụrụ na mba Olisa, ụfọdụ si na ọsọ ata. Ndị ntorobịa na-achọ ọrụ si na fa ga-ebido gbapụba mba ofesi jee chọba ọrụ ka fa welinyere onwe fa aka na ezinụlọ fa, na ihe a afụrụ na nchekwube adị ọkụ ya. Na kịta ka a ga-abịazi bebe nke bụ akwa. Kịta ka Nigeria ga-ekpuzi iru n'ala, ebe ọ bụ na ọ bụ agadi nwoke nọ anini nso, na ọ bụ onye na-ama jigijigi, na ọ bụ onye nwere nke ọ maara gbasatara ọchịchị bụ ihe na-achị. Kịta ka ihe niile ga-ekpu iru n'ala. Akwa a na-ebebubu, a na-ebechubu ebechu. Kịta ka akwa ga-ebidozi. Kedu ihe a ga-eme? Ndị ntorobịa si biko chakwalụ fa ka fa gaa iru, gaba mba ofesi jee chọọ ọrụ. Fa wee na-etiku Lọlọ Nneka nke nọ na United Kingdom wee na-esi enwere ọrụ, enwere ọrụ, enwere ọrụ. Lọlọ Nneka Ijelenze ọ gbaala ọbara ka ikere ya. Ọ ka ga-adịkwa na-agba mbọ maka gịnị? Ọdịmma ndị Igbo. Ụfọdụ sịrị Lọlọ Nneka Ijelenze kwụsị ọrụ ị na-achọrọ ndị be anyị ka fa gbafusie ka be anyị tọgbọrọ okpokolo. Lọlọ Nneka aza afa sị ọ dị mma ka mmadụ jee ghọrọ ada, fụgodo ihe ọ na-eri, na onye agụụ bụ onye ga-etinye nwa aka n'ihe ọbụla. Ọ ghọta ada, nweta onwe ya, ọ bụkwala ọganyala, ọ nachighi azụ, ọ gbapuo mmiri, ogo moto, ọ lụọ ụlọ, maka ọ nọrọ n'obodo ahụ ọma mmete nwunye. Mana ihe Lọlọ Nneka Ijelenze dụrụ fa n'ọdụ wee sị ọkwa ije anabụ isi ije. Ya bụ ị na-apụtakwa iburu n'uche na obodo ị na-apụta abụrọ be gị, ịchụ ego ịnachighị. Ọ bụrụ na emere ụnyaahụ, agbụrụ anyị ga-efukwa, anyị niile ga-abụ ndị furu efu, maka ọtụtụ ga-apụta fama nnachighezi. Ya bụ ka ị na-apụta ka uche gị dị ya, belụsọ ma ị chọrọ ijekwe tinye onwe gị n'ohu ka mgbe gboo abịa gbala ohu. Ọ bụ ya bụ isi akụkọ nke uhuruchi taa, nke ụtụtụ taa bụ Wednesday, ahịa Eke. Mmiri anwụna ma azụ atana, mmiri atana ma azụ anwụna. Ọ ya adịrị onye ọbụla na mma. Ise.